Ani ku neba. Eba ku no bia no. Ebu ibonu na jebe difa. Onu no na eba. Na api phone na api. Wo boss. O to efi aba no na eba. Api phone na api. Ifo mo na be tenka. E feri ke pam na akwa do gogezi. Aya no di. Oke nka njuke na gi. Ihe anyị na-eme nwe ka o si wee gbasara gị. Nke no mo pula akụkọ. Ọ gị aga ota esi bi ndai. Oh, only one thing to oh. Nya, only one non kuni juma. Muno une to gono muno rawo. No go. Ai kula ye me sha yara. Unu reji basi ama ajun. Ibu na nusigo di. Unu re ba na apingi. Happy if ma mala afia. Una ya no di. Adi ka bugu no no. Akwa bugu no no. Can you mama kabamon? You are moye. Can you na sabor? Kemu kwa srebuta. Anwa skora anwa. Abu mono aburo ku nwazi ji egwu. Kaburu isisiri bazo. Baka call gi fa abu mono melu na ezuru no. Mgbe gara aga egwu atuo gi.
Anwa skwara anwa. Ka ko izire bazu. Papa ke fa ka da ke fa. Ada hapu guru mo saka. Ukwa ya kita ka fa no ya na be. Papa, ini message wa ko nzuko manager. Gan mane bo isi ni ne o baba mo ki fe ni. Ini message. Dan ka ba mo ya. Como se podia no papel do tu mamãe se agora falou drama draw ya bo draw e cabo Olha de fa ni ku mo bara. Na mo nka wonne nwa isra pro kasi nda ya yi. vai fazer nada. Ku no me. Olha isso. O que é que você nem para que mande a de vaco. Mande a de vaco. Não quer você só quando não vai bom. Akuko ajuju ejulum. Ọkwa ajuju miri imi. Bụrụ m ọgbọ. Mana m na-akọrọ gị maka nna m na nne m fakọrọ m ife niile. Ana ụnụ matakwa ya. Ọ ya na ji asị na onye nne ya nọ na-abụ onye ihe. Ịghọtago? Ife dị iche iche ụnụ chọrọ ịmata mere mgbe gboo. Mgbe ife onwelo ife mmerụ n'ezinụlọ Okoye nwere ofu nwanyị a na-akpọ Unakụ bụ ada ya dịka etu nna anyị siri kọrọ Unakụ bụ nwa agbọghọ topụta mma ụdị a na-akpa asị n'enenebe ejere ọrụ ọ dịka Unakụ mechara mee nwata nwa ikorobịa ọ na-adabalị nyanya ya na megide kwuo okwu ịnụ anụ afa nwata nwoke a ije mmiri bụ nwata nwa ikorobịa gbapụtara dị mkpa ịmara mgbe gboo na-eche esi anụ nwaanyị abụrụ ịkpata ha ego n'ụwa nwaanyị mba ugbo etu ị nwere ike ịsụkọ nwa ugbo ugbo ahụ ị na-akọ na-egosi na onye kpọnyere nwa ha nwaanyị na agụ ha megbu ya ịghọtago etufasi eme mgbe gboo ọ dịka ije mmiri na Unakụ ọ nafana adị na mma ije mmiri were bata na be Okoye were mmerụ nwa akwụ niile na-acha na be Okoye ya na-abịa gbuo wuchachasịalụfụ akwụ niile oge ugbo ruo ọ ya bịa kọgidere Okoye ugbo dị iche iche ji nwa ikorobịa ife o jere ihe niile nwekwa ihe ọzọ nọ ka enwee ike n'Unakụ ego niile na-abata ya aka n'ahụ Unakụ ọ na-eti ya efugo ụdị ịfụnanya dị otu a oke na-agata ọmana m dịka akụkọ siri kọọ ọ dịka emesịa onye ọzọ were bata bịa n'Unakụ ije mmiri wee chọọ ka ya nwụnahị mmadụ ije mmiri were bee nke a na-akpọ obi etiwa nwata nwa ikorobịa obi were bechaa akwa obere ọ ya ka emesiziere Unakụ edarụkwa be di ya ahụ hazi ọ dịka emesịara Unakụ tụbanụ mụba nsogbu dịzi n'ebo na nwata ụmụ nwaanyị niile amụrụ ebe ahụ nke jebe di bụsi die ya kpọnche na anago ka die na ahụ
Olamma, oya dema o. Onwa. Onye ọbụla na-abịa n'ụlọ mmanụ ife kwuru bụ eziokwu. O nwere ife dị omimi na-afụta maka ife dị kemgbe ife afụju ọ ma ịkọ nne m ọ sị na ụmụ amụmụ gbasara gị ọgwa agwa Gini bi ye kachi mo hai ola mbo no ko ola gini e mo kan uzo wura ahụ Egwanya uzo kebele ai Agini me nne mo uzo wura ahụ ko kwato uzo wura ga freba Nama vipu ga
Bilifa taa ọkwa ndị ọya bụ ntinye ọnya ma ama anụ faga welie taa ka m na ha ya afụ m ga-ewele ọcha ebe a chelufa ka fata isi ka ngọrọ mma kpujie mmadụ isi ngwa taa ka m na ha ya afụ maka ọ na-abụ mpụta na-afụ ọkpafa odo mmanya na ọ na-abụ ọnya mmata anụ fa abịa bulie taa ka m na ha ga-agbalị anya mpụtazịa nnụlụ mma m nedie na-asụ ya ipim Yo te sé bueno. Así que chai. Odemma kanchalofa ta ko ya do ta ¿Quién anda?
I love you. When you have gone, what am I? Ah, chalo. Hey, mba. Engaju. Kangajua. Konya bukane ya? Eh? Mba, azikiwa. Nga mwisi nwa. Iti mba cheka nga lon di otu a. Nga mwisi. Hey! Akanano. Madu. Ada no na mili. Njaba nyaya. Ogolo sile no nyara tolonia. Onari aracha. Aga mekuni. Kanto fena chon. Nwa, kebo di kineje. Kebo. Nwa, ya bona ko na kala kai. Gini ba kala kam. No, JJS. Nwa. JJS. Ngaju ya bese. Kanje kamputa. Ngacha ebe nna agapụta. Ngaju ya bese. Ngaju ya kanje apụta. Bako. Kwa gị kpọrọ m abịago n'ngwa m ihe chọrọ ịgwa m. Ugomma. Onye ife mkpọrọ ị na-abụrụ nwata nwaanyị a bụ Olamma. Na afọ m ya bụ nwa ọ bụ na m ya na-echu m ụla na-achọ m ịnụ ya bụ nwa. N'iche ime gịnị? Nọ ka inyere ụmụaka ọga ije na anọ na gị ya na-abụ na adị na mmadụ nụ. Chere n'ụlọ mma. Nya ị nechara anya. Enwere onye ọzọ ifo n'obodo a wee bụrụ Olamma. Afọ gị wu Ndụbụakụ. Iwe na-achọ ọnwụ. Olamma bụ ọnwụ. Ma ụmụ nwoke onye jegoro ebe ahụ nwe nke ji ụkwụ ya lọta. Ikwutere ha n'okwu na iche ịlụ Olamma ọ bụrụ ọnwụ. Nwa ahụ bụ ekwensu. Eme akwa na ndụ gị dịgo ụtọ ejikwana ebe ahụ. Ekwutekwana okwu na ị na-alụ Olamma. Ma ọ bụrụ ya ma akwa na nke gị agaghị. Ekwuchago? Agụchagokwa gị ihe nwere ike ịgwa m. Olamma abụrụ nwaanyị ahụ. Ọ bụrụ ọsọ gị na ndị ọzọ jegoro ebe ahụ nwaanyị eji okwu ya na-abụrụ. Ngwa nawazia sị m na nwa njelu ụmụ ife nzi gị. Mma ejekwanya nọ mmadụ gị nawazia. Emechakwa ime nke dị gị mma. Mana emecha asịkwara na m agwara gị o. Asịkwara na Ugomma agwara gị. Asị gị nawazia na m ejechago n'ọka nsi jezi ka a na-akpọ. Ka nnabanụ. Anụchago m Olamma kwụ ya. Chi ebe n'ebe ọ dị ka unu si ụbọchị na-atọ na-abịa na oge ya Ndụbụakụ ngwa ka ọ dị ka ibu ebuli ba ngwa gị ịnụ nwaanyị amaka mgbe ị ga-enụọ nwaanyị ibulugo nwoke ọ
ọ bụrụ ji ụmụ abụọ na-akwụgharị ogologo ogologo ego niile. Isimo Ogene Ndụbakụ ogene Ndụbakụ lee n'anya nụ Ndụbakụ ezi nkwọ bịanụ bụ ibe ọbụla ebe ahụ hoi ezi nkwọ bịanụ bụ ibe ọbụla ebe a Ndụkakụ nwa m ezi nkwọ bịanụ bụ ibe ọbụla Ndụbakụ dọkwa na nwa nwụgwọ m ogene dị ebe a nye n'anya nụ ogene dị ebe a nenu nwa m Ndụbakụ hei ewo ka ibe mmemme ebe a ezi nkwọ bịanụ ibe emego Ndụbakụ Ndụbakụ hei ezi nwa m Ndụbakụ ezi nwa m hei oh God kedu mmemme ebe a Ndụbakụ nwa m na etu a ka o si mee Ndụbakụ etu a ka o si mee ebe m na gị jegoro hei ebe a je ikwu okwu nụ nwaanyị ị ga-anụ ụbọchị tọ taa anyị ga-eziba gịnị Ndụbakụ hei Chukwu kedu ebe dị ebe a ma Ndụbakụ anwụchigo niile gbam ife meziri n'obodo ọ na-abụ nke tonyetezi akpọrọ ya kpọga n'alụsị ka ha febezie alụsị nyebe alụsị nni ya na ụmụ agbọghọ niile bizi n'ezinụlọ a na-efesi alụsị ka ilukwu ebe ahụ o nweziri apa fados ka ndị ajụrụ ajụrụ ịghọtago ebe dị na ya ma bụrụzie ụmụ alụsị Kendi nwe ngwulu a ka ị bịa banye udo adịkwa bịa nwaanyị kefema na ị gwara nwaanyị Olamma ebe ọ bụ unu achọrọ ịgwa ebe ọ bụ akwa eme ngwa ngwa emeghela ọdachi maka echi amara m ka ọ ga-adị ihe nke a karịkwa m ịma nka m esi dowe ọnụ gwa nwa nkọwara nwa ya aghọtakwana nwa epekakwana ịkọrọ ụda akịka ọ gịnị kpatara ọ na-achọrọ ịkọwalụ asị ka onye ọ bụ gwanye onye ọ bụ nwa m gwanye onye ọ bụ gwanye onye ọ bụ
Olamma. Iru adịghịkwa gị mma. Ọ gịnị mezi? Ọkwa nne gị ka nwụ. Ka iwe. Nne nwere ife mme n'obodo a. Nwere ife ọjọọ mme. Bụ na nwere ife ọjọọ mme obodo gwanụ m. Abụdịkwa m mmadụ ka ọ mụọ ka m bụ. Nke bụ na nwa nwoke ọbụla bịakwara n'ebe a nnọọ ka ọ nụọ m. Nwoke ahụ na ọma mbịazi. Nke bịakwara na-abịa ọbịa chọọ na ọhụrụ. Ka ọ dịrị akara ka m nwere ife abụkwa m mmadụ nne. Ojigokwa m. Ojigokwa m nne ojigokwa m. Ojigokwa m nne ojigokwa m ojigokwa m. Ma bụzi nne ya nne. Naga. I say Kailo n'ugbo. I don't want to we ya pacha. Ngwani ka igaba no fuba ka mu na aga. Ugbo. Ka igaba no. Imana ị ga-agawa godu ka maga rapa ni paraga ma anyị na-eche nwanne anyị ka obere ọpụtazie tupu anyị eje. Ngwa na o na bịa fuba ka. Olamma. Nwa mara mma. Ọ dị o nwere chanwa. Hey! Ọ na-achọ ihe ọ ga-ebunye kwesịrị. Nwa abụọ alụ. Ajụ. Fia kwa. Anjewe kwa. Biko, kedu ba kwa anyị na-eche? Maka ụmụnọ ife dị iche iche ife ahụ bido na-eme na ezi mkpọ na aka na anọ. Ka anyị mechaa n'ihe a ọkwa ịfụ na mmiri na-abịa mmiri a na-eruzikwa n'ala na-eme ọsịsọ na-eme ọsịsọ nchipụta ọtasị ọka gị ọ lapụrụ gị ọnya ọ bụ ururupụta kama ọ ya atasị ọka manya ka o tinye isi ka o kudie ọtasị ọ lapụrụ gị ọnya pụọ amazụ m nnọọ ihe dị ihe niile kee nga etinye m bịakọcha ekikwa na m ama nwe nke ma na ọnya ntinye nwụsị kemgbe nwanne nyaa ofukpụrụ anụ ọmarọ nwekụzi m maka nwekụzi na ha anụkụzi isi m anụmanụ onye anụkụzi isi m mana nke a bụ ọnya m ndị ọzọ tinyefe amụ m ga-echepụta m ga-afụ isi ya m ga-afụ isi
nwoke alienu onugbu alienu kedu bụ ife a ọ bụ onugbu hey oh baba oh ha onye nọ dị ọkwa nna iwe ewo ọnụ nwa Gbori nne Egon kedu aziki iwe nọ o jekwana ịchụ nta ọbatabekwa ọkazụkwa ọ bụ na o nwere nnukwute ọnụ nọ n'ọfịa ahụ ọ na-achụ ọ bụ na o gburu ya ma nata ọnọdụ onye a oke anụ ahụ jee n'ọfịa gburu onye nkịta ahụ nata ọkwa ya unu nwoke kwesịrị ime ihe ọ na-eme Azikiwe nwanne m atọrọ Azikiwe eziokwu ka ebe o mere ọsọ gidi kwa ike ọgwụ dike a na-ebu mma aga ọbụ mma n'azụ mba ị ma nwa ife na-eri m nne n'alụ ife ọ na-abụ ncheta ama ife nga eme ya bụ ife mana mkpụrụ a ndị ezi nkwọ kpọrọ nwanne anyị onye nke anyị Azikiwe ka ife ilo a ga-emefa ka ife ilo nwoke ada ekwu ihe ọ ga-eme ọkwa ndị ezi nkwọ anyị ga-agwa fa na anyị nwa bụ ndị a na-anọ kalifa ọfụma atụrụ ụjọ bọsị ntagachụ na onye nchi iru ọgụ maka na otogo ndị ezi nkwọ bidoro ebe anyị akpara aka na mmiri a ga-egosi anyị ọ na-achọ nke ị na-ekwuzi ije ebe ka ị na-eje obi adịrọ m mma gịnị mere ka ebe ị na-aga achọrọ m iru ama oyi ịma na ndị ezi nkwọ gbọrọ nwanne anyị nwoke so achọrọ m ka anyị kpaa nkata ka anyị mara ka anyị esi wee jee n'ụsọfọ ọgụ ọgụ adịghị mma ọgụ dị mma eji nya bụ ọgụ a ga-akwụfu ọbara ndụ ya efu achọrọ m ka ndị fuo mba otogo ndị achọbara ya obi ya nsogbu adịrọ emeka nche ya eche emeka nche ya eche emeka ọnya ngwa jee daalụ ka ọ dị kedu ihe mere ndị obodo a ya ndị ezi nkwọ
jụọ kpọrọ nwanne anyị nwoke azị ka iwe wee kpọchie ị ka na-ajụ ajụ ọ na ịmara na iwe apụbeghị ha n'obi nke ahụ dọrọ gị anya nọlụ nwayọọ maka na ebe a kpọrọ nwa agụ aka n'ọdụ gịnị mere ha ji gbaa nwa agụ anya n'ọdụ ọ si anya bilie ka ọ nụba ọgụ anyị ga-eje n'ụsọfe ọgụ anyị ga-ebu anya unu ya ekonye ka anyị n'ọgụ uzo maka na a sị na atọrọ mọrọ mọrọ atụrụ fụkọ fes nọ mbọsị nta so na owere nchi ọbịa ya mere Ika na iba na-ekpo nkụ ịnụba ife melon Gịnị mekwa? ndị aka na na-abịa ọgụ n'obodo anyị Na gịnị mezikwa? ewe onye obodo anyị tọrọ ofu onye n'aka ndị aka na nọ Ewo! Ika na ebe a na-eti ewo nọrọkwa ebe a na anụ abịa ewo Mgbeke ị na-anụkwa ife na-eme n'obodo anyị Gịnị na-emekwa? Olamma alarigo Ọla mere ọ gịnị? furu efu Mee gịnị? ọ bọchagodo na ị ga na-asị m mere gịnị Ekwuru m ekwu. Ka m si ahụ nwa, ka m si enyo nwa, ọ nachiela ebe o soro bịa. agwara m gị ihe a agwa na nwa abụrụ mmadụ ọ lachi ya n'ebe o si wepụta ụwa ọ dịghị ọ lachi ya n'ebe o si bịa Ọ kakwara ya mma. ọ karị ya ma ọ nabara ka ọ kwụsị na-egbochi ihe ọma na-abịara mmadụ Nna ahụkwana, ha hụ gị, ha hụrụ m. mmalite nwa dịka Nna tụgharịkarị ka m hụ gị. Elelebe ukwu egbu egbu. Ọmụma asaa. Ya, nne, awụ gị. Ọhụrụ anyị na-egbochila anyị aka. n'afọ n'okwu ahụ afọ ya afọ ụwa ya gawa ị mara onwe m na-aghọtara eze nwaanyị bịasị anyị hapụ Olamma anụnwa anyị jegoro jee jide tọta ebe fa ji onye nke anyị aghọtara m ihe a ọ bụzara gị nọ na-ekwu ihe ọ pụtara na ị nọrọ n'obodo anya ị na-eji anya gị ahụ ihe dị omimi na-eme n'obodo a ọkwa nnukwu ihe dị egwu nke nnukwu ya ife meli bụ na unu eje na zoube ma o tigbuo ife anyị eme bụ na anyị esoro ọkpa mmụọ ya bụ eze nwanyị maka na onye na-eje anụta
nya bụ onye mmụọ na-ezulu n'akalụ dịka iji okwu n'ife na-ekwu iji okwu okwu eze nwaanyị kwu ka anyị eso ịnụkwa nke nkwu n'ife mere bụ na m dịka o si wee kwu na aka arapụrụ fa nwa fa nwaanyị a ga-arapụ ya onwere ebe ọzọ ọrụ ya nekwanụ m anya ebe ọ bụ na ihe ọnya nwere ibe ọzọ a na-ekwu ọkwa n'ofu mbụlanya asị ka iwe ka ebe ị nọ onye ga-edu m ụjọ Chineke nna biko n'Chukwu abịa ma nyelụnụ m aka Chukwu abịa ma biko nyelụnụ m aka chọtara ofu mbuli ife Akachukwu na-adịkwana ya n'arụ. Mbuli basita dị ife nwanne njem ọnụ isi na nwere ihe na nwere ọkwa n'ofu mbuli ife ofu mbuli anya ọkwa n'ofu mbuli anya maka ndị be wee sị ka ị bịa nwa ile ike na-esi ndị be gị na ọ ga-adịgodo echi niile nwere n'obodo ndị nsogbu dị iche iche na ebe na-ekwu isi ọda ngwụ ofu ife ọzọ eme Hey! Alụ eme ezi nkwu Okonkwo efuo Okonkwo efukwanụ Okonkwo efuo ndị be anyị okwe nọ n'obodo biko bịanụ amasịkwa m ebe nsi pụtanụ biko nụ ndị be anyị bịanụ alụ eme Okonkwo efuo nụ Okonkwo efuo nụ ndị be anyị alụ eme ndị be anyị bịawanụ alụ eme Okonkwo ada afụsikwa n'ụzọ Okonkwo ada afụsikwa ụzọ okwe nọ n'obodo anyị bịanụ ndị be anyị Okonkwo efuo okwe nọ n'obodo a ndị be anyị bịanụ amasịkwa m ụzọ be m amasịkwa m ebe m si bịa ndị be anyị bịanụ Okonkwo efuo ndị be anyị alụ eme okwe nọ n'obodo a okwe ya alụ eme Okonkwo ndị be anyị ezi nkwa bịakwanụ alụ eme kwaba enyi m nwoke ka nsi alụ eme okwe nọ n'obodo Okonkwo atọkwanụ biko no bịanụ Okonkwo efuo Okonkwo gị na-eme gị ọmanya gị nwere onwe gị va gị gbasa anya ịda afụzi ụzọ gịnị mee gị ịhụgo mmanya ti isi gị n'aja ka ị na-eme chekwe ka abịa chere ka abịa chere ịfụ ọgụgụ ụzọ ịda afụ ụzọ chekwe Okonkwo chekwa hei ezi nkwọba anyị alụ emekwanụ ọ bụ gị na-eme n'obodo anyị a ebe ka isi Okonkwo alụ emekwanị n'obodo anyị a iwọsị n'ọkwa ụtụtụ kwashibụ onye igwe mmadụ ekpuru isi
onye ada ngwụla asị na mmadụ anwụọ ya bụ na alụ emekwa ahụ ngwa bịa nnaga gị n'ụlọ alụ emekwa anyị n'obodo a ịwọta ife ka mmadụ ga na-afụ n'obodo ndị ezi nkwọ ba bịakwa na alụ emekwasakwa alụ na-emeta ha na-ekwu nke na-eme ọzọ mekwasakwa ezi nkwọ alụ emekwa na ezi nkwọ gbata na alụ Ịmara akpọ biko ịmara akpọ Amaka, gịnị ka ikwu n'ife na-eme n'obodo a? Amaka, Amaka, maka kwani ba mali ganu. Mama yo. Mama na ngona chama. Jadi kan lo bezi na mbope. Ha. Ya wo. Enwe ihe nchọrọ ịjụ gị. Mana enwere ihe na-agbagwoju m anya. Olee ihe ọ bụ nne m? Kedu ihe ndị ezi nkwọ ji wee bịa tọrọ Azikiwe be anyị? Nne, ị na-ajụzi m ka ọ na-ebu ọzọ n'obodo a. Ị ma na Azikiwe na-agba nta. Olekwana ihe nta ọ na-agba na ntọrọ ha bịa tọrọ ya jikọ. Ị ma na ndị obodo anyị ndị aka na-anọ na ndị ezi nkwọ na ha nọ n'okwu kemgbe. Azikiwe chọrọ nta si n'ala anyị gafee na nke ha jidie. Nya maka na o si na ana anyị gbana nta gafee n'ala ha ka ha ji wee bịa tọrọ ya. Ị ma na m na nwanne m nwaanyị nọ n'ubi mgbọsị ahụ. Ihe ụdịrị ọsọ anyị gbara ya egwu jide m hey! Mana ihe a na-eme n'obodo anyị ha ga-edokwa n'ihe ahụ. Ha ga-edo ya. Ha ga-edo nne m n'anya. Ihe nọ n'ime ya bụ na okwu nọbụ tupu anyị abịa. Anyị ya ebu n'ihe nọbụnụ. Mana osebụla ụwa ya emekwa ebere. Ekpedokwa enu ya bụ okwu. Chukwu disanyere anyị aka ka anyị nọ n'ọhịa nwere ntị biko. Nzube nke unu na-aga n'okporo ụzọ amaka m n'udo dị na anyị ga na-abụ onye isi anyị onye isi kwa onwego nke mere na ka onye isi na anagwara m onye isi anyị kpọrọ anyị nzukọ maka obodo a na-akpa aka n'anọ na ha akpa na-agwa aka n'ọdụdụ Nzube ka anyị gaa aka n'anụ ọzọkwa aka n'anụ a na ha ya tụ akwati akwata akwata onye ọgwụgwọ ha ka ike nna ya fast ndị ya na oke na ife a sị na ndị mkpakọ ogologo ime nke ejikere mkpọrọ chikwa n'ebe na-agara Ikog kekwa ụdịrị asụsụ dị fa kwụ ọfụma n'ife na-ekwu hey Ikog dị ize ekwu okwu hey Ikog adakwa n'ogwu adakwa Ikog o hey ọrụ obodo bekwa nụrụ no hey
Akuko nwanne ọnọdụ ya bụkwa ihe gwụrụ m ike ihe a na-anụrụ ka ogbu wee nụ ka ọ da na onye na-afụ ụzọ nọkọtazi fudebe ụzọ mana enwere m olileanya na ọ bụrụ na ududo anya na-afụ mmụọ na-afụ mmadụ na ọ bụrụ na ọ bịa na ọnọdụ ya anụghị abịakwanụ n'isi njedebe ịfụgbakwa ụzọ ọzọ atụzi na alịrị o nwanne m na ọ ya adịkwa mma ka m na-anụ anya na-abụ ụzọ na-abụ mmụọ na mmadụ nnọọ Ibole eme nwanne gị adịla adịrọ ya bụ ihe dịka ahụ anyụrụ n'elu gbalị jijigharị ahụrụ anyụrụ n'elu gbalị jijigharị mana emele enu emela ibe mele ebi na m anapụghị aka nri a na-atụkwalụ n'anyị na abụkwa na ụmụ arụ ka ihe aghọtanụ abata aka elota dibịa gbalịa achọrọzikwa m nke ọ na-ekwuzi n'onu afa na n'onu ama na uru na-enwe eluigwe mana nke nwe ọ na-ekwuzi bụ ihe gwụrụ m ya bụkwala ike mana nwanne m ọ ya adị mma unu anọ n'ike ọgụ adago ogwu ike ọgụ ọ dịghịzi ekwu okwu ike ọgụ nke mma ma cherekwanụ unu anaghị eche na aka Amadioha ime ya na-eme n'obodo anyị maka ntọrọ anyị tọrọ ọla mmanụ onye bụ ụlọ mma atọrụla onye ya maka nwanne nwoke faji bụ Azikiwe ọ na-asị na atọrọ ụlọ mma kpachakwala anya gị ọ dị ka egwu abata agwụ n'ife a ọgịnị ekwere m anya ekwere m anya maka ihe ọzọ njikwa na ebe ahụ ezite osisi na onwe onye ọzọ kpụrụ isi fa na-ekpu isi fa na-ada ogbu nke a bụ na befa bịa dị anyị ọ dị ka ụjọ na egwu abatabago n'ife a jere m efe dike ọgịrị ọwụna agwụ m ebe nkwụ isi na nkwụ ebe nkwụ ya dịka olubekwa na ụdị dike bịa gbuo isi dike bịa nna rụfụ na ya akwụtaga anụ ọfịa ọ ka mma na anyị gburu ya egbu ka na onwere ulu ọ ga-abala ya ma ya hapụ ya ya bụ na anyị ga-egbu ya anyị gbufuo ya na onwere ulu ọba ngwa m nwa amadi a tupu anyị egbuo ya anyị atị afụfụ besisi ya aka ebua okwu na amaka ọ ya eme dịka unu si wee kwu maka na nwa amadi a kpalụ mgbe ewu ji efu anyị egbu ya maka na eme ngwa ngwa eme ya ala ọdachi ozugbo agaba anyị egbu ya na onye m na a ga-egbu anụ ọfịa mana anyị ama mgbuzi ya ama na-enesigo na nwere ụlọ ọba na-egbuli ya a ga-egbu nwa amadi a ngwa akpa na ya egbu ya ngwa akpa na ya egbu ọgụ nwa ga-agba ife a egbu nwa amadi ọgụ nwa kpata na a egbu nwa amadi a ga-agwa m ife a ga-eme ọgụ ga-agwa m ife ọgụ ga-agwa m ife a ọgụ nwa kpata na a ga-egbu
Maybe Jamundo Balo from a Gaman, I can't more, dear. Even in a baraka. No more, no years, sir. If I can say, well, Bafa. Go bunu kwa naka ara wushi obuda de kwa agwo de kwa butazi ozo ojide zimu okirikiri kana bu posa na na akwa ni enu agwe vai na eli kana chota ani nke eri anya bia na kwa ndu nwoke ndu nwanyi anya na ekwu arabia ba anyi na gwara arabia anya mata vai aro Come kunu na kuta ale. What you know you did go?
ọ na-eji onwe akata aka oke mmanwụ ọmabụ n'ugwu ọkwa gị na-ebute nke anyị na-eri unu bute anụ anyị nye unu ọbara ma anyị nwe anụ ọkpanye m ndị ana m echekwa unu akwata ndị ezi bịawa ọra bịawa oru bịawa igbo bịawa ya ka anyị na-ekwukwanị dibịa na-anọrọ nkịtị a na-egbu anụ na-egbu ebudo na-egbu ewu na-egbu ọkụkọ na-alụ ọlụ ọ na-aga agwele ya bụkwa na isi ọgwụ agwa na agwele bụ isi ọgwụ unu mụọ unu ka nna gwakwanị enwerekwala oyibo ọzọ m nwere agwala unu nwa bụ ọlụ oyibo m nkalụ ka na-akalụ abara akalụzi abara ma sụọ ya odogwu dị igbo egwu ọ dịkwa mma unu bịa be m ndị ichie ọ dịkwana mma ọ dị mma n'ibe na-eme n'obodo ọ karịwa anyị obodo wee zute anyị tata anyị bịa akwa ọzọ ka gị bụ anya na-abụ mmụọ na-abụ mmadụ ka ịkwa ibe dị n'obodo anyị ajọ ibe na-eme n'obodo erigo mmaka ma ya mere ebe o si nsọ ịnọla ebe a akụkọ esi ebe a na-abịa ịnọla ebe a akụkọ esi ebe a na-abịa obodo were izu wesi anyị bịa ka ị chọọla ibe na-eme n'obodo ibe na anyị ji bịa biwe mgbe ọmụ nwoke eziokwu ya ka anyị bịa ya ka unu bịara ya ka anyị bịara ịma beliwe na iji bụrụ ọjọọ na mmụọ jee anya ka n'elu obodo a anya iwe mmenụ ka anyị malụ ọ bụrụ ibe ndozi ka anyị dozie abụghị ụjọ na mmụọ bụ onye mgbe ndụ na-agụ ya na-abịakwa ọgwụ iwe na-amala aka ka a na-etulu odogwu igwe ikpeke ọnwụ karị ka mara ma ekweme ajụọva akweta ọkafọ ọnwụ mmadụ erika ọ karịrị akarị a na-ebunete taa echi na-ebunete ọzọ kedu ibe ya eme gwanụ m ha ma ndị akpụrụ akpụrụ ha ibe nwada kedu ibe ya eme ya ifugon ha ndị ichie agbara ozi owere mgba na ọ na-echiri echi ahụ maka osikere ike awa ikwe nkụ na akịdịgba na-agbagburu eke izu ịnọ taba eke ka e kwuru na unu ga-abịa unu ga-anata azụ izu ịnọ taba eke ka tikpo nya bụ isi ijala n'izu ịnọ taba eke ka anyị ekwu ka esi ma ọ dị mma ọ bịa kwuru egwu atụ n'unu unu ji anaba unu ọgwa obodo dị elu unu na mmụọ bụ ududo kwuru nọ izu ịnọ ka mmụọ kwuru anyị ga-eji na-achị ya ọka mma gbado n'anya
Nya ka ọ dị. Nya. Ije ka igwe obodo. Gbado na ya. Ka igwe obodo. Iba Fabian. Aku iba ya meme. Achimyala kan. Achimyala kan. Okwa chinaka na agba. Abaka na agba n'udu mmiri. Agbara ka wagburu eyi. Ideji ogwu. Iba ya meme. Mo. Iba ya meko. Abumya. Isi no ta. Wabia. Unekwe ba mo de mma. Igbe. Ai. Gini ka na afu. Oh. Hey. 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 Oh, cheji na efe weji o. Na fifa. Cheji na efe jiri. Oh. Eso nwa again. Nwa mi ya wotaro. Nwana m nwoke ga-abụ Cheji ga efe weji o. Hai. Hai. na choga. Gigi. Kada tako. Aya biago. No. Ota. Beka. Ududa. Oh. Honeta beka. Eke na wesla bia. Na wa kai bia lewe. Aba malini. Kai malo ne man obodo. Kai na mali bobo. Kamali bobo. Ono volia? Unu mando obodo agbata obi anyị na-akpọ ndị aka na anọ. Ndị be anyị tọọlụ nwaba nwoke nwikolobịa. Farapụ ya. Farapụ nwikolobịa va tọọlụ. Family ntọli. Ina mi o ne fu. Nya bi family ni. Nya butere ọnwụ. Unu ga-abịa naba. Unu gwazi obodo na ibe mmụọ kwuru. Ele ka o si mee. Nabakwana ni kunu jegwa ba. Ka ije gwa ndị obodo. Kanya ka ị ga-eme. Ka ije gwa ndị obodo ibe mmanụ. Ngba gbado na ya ne. Ududa. Odogwu. Dibia. Odogwu. Gwa ndị obodo na ibe m kwuru. Eje dibia. Ma gbado na ya ne. Ka ije gwa obodo ibe mmanụ. Eze mmụọ ududo nke anyị na-akwụsị anyị n'ike udo adịkwa enwe ndị nọ n'iru mana nsịkọla ejiri ada agbakọ mme
ebe na ebe zikọrịta udo adị eze nwanyị akwụli na udo ya adị udo adịgo nwezi ọ na-atọrọ na mba ọnụ nwa aka nleba ọnụ nna ya ba anyị emegbu ibe maka esi eme ya iru ọma bụ na n'iru ọma ọchị agwụ ya n'iru ọ dị n'ọfọ na asị na eme ife ka esi eme ife ọ na-adị mma wee n'ọnụ enu ife ọbụla bụ okwu na ụka dịle anyị bụ ụmụnne na abụọ anyị edozi ya taa edozighị edozi ya ka abịa ka tikpo ya bụ mmụọ isi ka onye lụọ obi ya ka udo dịrị anyị na taa ka anyị chọrọ ime udo ebe ọbụla dị ọkụ na be anyị na be unu n'etiti ebe ụmụnne na abụọ ka ọ jikwa n'oyi na taa a ga-edozi ya bụ okwu maka na aka akarịghị ụgwọ nye m onye ji eze nwanyị nye ya nna m dọrọ onye isi agha na ka ịkpọta ada eze mmụọ na-adụ ụlọ nwanyị ada nnọọ ije nwezi ọ na-efuru na mba ife ọ na ife megburu mmadụ mma ya ka anyị kwuru nshikọla eji na a na-agbakọrọ mme bido taa gaba na nsogbu dị n'etiti anyị na unu adịgo mma onye ọbụla nọ na bie udo ya adịrị ya arụsi ike ọnwụ akwụsị ndị ịnyanya dị mma ya ka anyị kwuru taa okwu na ọdịgo na mmadụ ịgbanyakwa anyị ile ọma si ejine ga-aga n'ogwu taa ka udo batara n'etiti anyị na-abụ udo adịgo anyị na-abapụgo nwanne na nwanne anyị enene dị ka nwanne nna m metụ na ụmụnne ụlọ aka m egwu na-enenezikwa anyị adịgo nwanne udo anyị adịgide unu ga-agbado anya ka anyị nwa gbado anya ya gazienụ obodo anyị ndị aka ọfụma udo adịgo udo adịgo na-awụsịa ya arụ nye
si anya ya kedu ife unu bebe do bebe mma n'aka nne onye lọ m ọnụ ọ bụ ọnya m ka m jere necha na-apụta ọnya m amala anụ afụrụ m anụ ịmakwa na agaghị adị ma ọ bụrụ ọnya m amala anụ iwe na-ewegodu m nnarị aba ọnya m amala anụ na-agazikwa ifụkwa n'ụzọ bụ nkasị nkapụta gwom nkasị nkapụta gwom nkasị nka taburu m buru emenu buru m pịa pụta a na-eti taburu m pịa na befa pịa ka ifo na-ada m iwu na ngafe na ọka n'ifa wee buru m na gadebe m na befa n'ụlọ mkpọrọ ọfa n'ọzụkwa na-ezigbo enu anya adị m egwu sọọsị ya nnọọ otu a nke bụkwa nne ife nyekwa gị nke bụ nne eziokwu ha nyekwa m mmiri o ana m angwa m nanye m nọ mmiri ọfụma ma nke ka njọ bụ na ifere mkpụrụ ụbọchị na nna ebe a agụụ ada agụ m mkpụrụ agụrọ m ife na nna ebe a agụrọ gị mmiri ka nọ n'ahụ ma nne ili kwụrụ ife niile na ebe a so mmiri ka na eziokwu Obinigwe ekene m gị Chineke ekene m gị oge isi chekwalụ m ofu mkpụrụ ife a keke m esi ekene ọ ndị na wee ekene ebe gị mana nsogbu adịrọ maka na ife niile amịatazụ na ezigbote mkpụrụ Chukwu wee weta udo n'etiti anyị nwa ekwu m ekwu na gị bụ nwa na onwe ife na-eso gị onwe ife na-eso gị aka Chukwu na-eso gị Chukwu daalụ o na-eme bịa aka na anọ ekwekwanụ m okwu aka na anọ ekwekwanụ m okwu aka na anọ ekwenụ Kevin echekwa okwu m okwu. Ekwekwa m okwu. Ọbụrụkwa sọsọ gị. Ma nwanne m nwaanyị ndara ogbi ekwubego okwu. Ọkwa m anya ahụ. Ma nwa mgbe eke ndara ngwụrọ agabagokwu ije. Aka ọlụ Chineke nna dịkwa ya. Ka nga n'ugbo ka ndị akpọ mama. Ka nchekwa ndị obodo. Aka na ekwekwa m okwu. Aka na n'ogige ekwekwa m okwu. Jere. Ebe akunna. Ayo. Ben kunna mga onumu. Na kwasi onugbu ka anyị wee sie dako. Ọ dị mma. Ka nje nchọ ije nchije nta nna apụta. Nsogbu adịrọ nwa m gwanụ. Nchọkwanụ gị n'abalị. Nchọ ka m na enweghị nchekwa gị n'abalị ma m bịara ụlọ bulu m. Ọ dịkwa na mma nna. Ndị oji nọ nsogbu adịrọ. Gwanụ gabanụ ma anụ m anụ. Ka ihe na-amụlizi etu anụnwa. Ọ dịkwa ọma ya na o cheta ọmụlị a na-agba ama okwu so
ọ bụ na o nwere ife inwe egwu anyị kọba na anyị ka anyị nọ nne ifugo onye ya anụ nsogbu adịrọ n'ụlọ na bịa ka ị na-agbala okwu anyị na-agbala ala gburugburu nna m ọ ife ọma na onye ife onye lụrụ oge ya bụrụ ụsagbọ nne onye ebe ọla mma ọla mma nke ezi nkwọ nne ka ihe na-ekwu nna m gwara gị nnọọ gwara gị nwere nsogbu akụkọ nke ịkọ atọ kasị amarụ nna m unu ga na-eme ka m gbajebe n'ime ọfịa nga chụọ nta dị mma otu a dị mma iji ngwadalụ ijele ị na-asị ka ọ rapụ ya eji na ife nchọgụ ya achọ ka ọ bụrụ isi ka ọ rapụ na nwere ka na-abụgodo gị ụdị aṅụrị ịfụkwara ụdị nwa ifuru ga aṅụ n'iri oge ọbụla iri ebe onye kwenye ụtụtụ nta ebibie nta ọ bụzi n'abalị nta ka anyị maa ma ya agbakọta nta analụta ụlọ ya ga-edubete edubete Chineke arụ ize gị ibuzala nwunye nwanụ ebi na-ekwu ibuzala nne nyame Azikiwe nwa m akụkọ ihe kọrọ ma atụmatụ ga-anụnwa nye ịnụ Olamma sikwa gị na ọ tọrọ m ụtọ onye asị ka mbụ ọ na-atọ m rịkpọọ n'obi maka asọmnsọ bụ nne di bụrụ ma m ochie ya bụ na akụkọ a atọka m mana o nwere ajụjụ nchọrọ ịjụ gị ị hụrụ Azikiwe n'anya mama afụrụ m Olamma n'anya nke ukwuu aga m enye unu ngọzi m niile ife m na-ekwu bụ na unu ga-amụ ozuzu oke mmụọ ozuzu ya ọmụmụ nwoke ọmụmụ nwanyị ise a na-enye unu ngọzi m niile gwazịa ụmụ wee nyagba gị ise
nne na-apụgodo akụkọ gị na ekene a efukwa ihe mee na agbamakwụkwọ Olamma ewo na-ekwukwa na-apụtaba ahụnụ m akwụrụ ịpụcha ihe anya mpụ Olamma na nwa a ga-emecha alụ ọdụ Chineke na ekele n'ihe a na-alụ lụọ nwoke pụrụ na nwoke ịfụnụ mmadụ ma anọ nwoke ịfọrọ agbamakwụkwọ agbamakwụkwọ kpụrụ ọkụ ihe eji aka mechara ya na nke a anya m nna otu niile ajị nwa Chineke mechara mere ya Chineke na ekele n'ifụkwa nwoke mmadụ ligide ihe ka mmanya ma wee dịzie ka igwe na-agba Olamma anụ nri ịbụgodu nwoke topu ihe nya atọ Olamma anụpụ m na nke nwoke a na-agbata anụ n'ife nwoke n'ime anụ n'otu anụ juru ebe ekwesịghị ka na nwoke otu ihe ji nwoke atagide m anụ eze na nne anyị ekwuchakwa ihe anyị fụrụ Olamma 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 n'obodo a nke a dịkwa egwu Olamma nke izizi nke ịbụọ nke ịtọ nke ịnọ